and I must decrease and Jesus will increase in me. Otu enigwe si wee dọka mbọsị baptizim Jesus. Onwe ndị n'ebe a enigwe ha mechiri. Ezinụlọ n'ebe enigwe ha mechiri. Mama nnukwu na papa nnukwu n'ebe enigwe ha mechiri. Akwụkwọ nsọ sio na Psalm 128 verse 6 na ị ga-ahụ nwa gị. You will see your children. Ụmụ gị. Mana ugbu a ụmụ agbọghọ gị niile wụsara n'ụlọ. Owero nke nugoro dị na ha achị ka nka. Anyị nọ ugbu a na-ewenye aka ekpere enu n'isi gị. Anyị nọ na baptizim Jizọs wee soro enigwe na-ekwu okwu n'isi gị sio na iso na onye m hụrụ n'anya. Chineke na-achọ onye ọ ga-asị taa na ọ bụ nwa hụrụ n'anya. Ọ na-asị na ị bụ nwa hụrụ n'anya. Ihe ụmụ mmụọ chọrọ ịnụ bụ onye Chukwu si na ya hụrụ n'anya. Ndị mmụọ ozi chọrọ ịma ma Chukwu ọ hụkwara gị n'anya. In whom I am well pleased. This is my beloved son, my beloved child, in whom I delight in. Onye ihe ya dị m ezi mma. In the book of Revelation 12 verse 10, the devil was the accuser of the brethren. Ekwesị nọ na-eboghị ihe o butekwara gị. Even though all have sinned and fallen short of God's glory. Ekwesị wee hụwa gị ama. O nwere ka ị mere oboro gị ihe. Obo gị n'ụtụtụ, obo gị n'ehihie. Ndụ ị bịara bụ ụwa mbochu. A ga-ebogide gị bofuo gị n'ebe akara aka gị dị. Mana ugbu a onye nwe ụwa bịa na isi o ka ekwesị na-ebo gị ihe obubo na ịbụ nwa hụrụ n'anya. Chi ga-ama nso wee bo gị. Ịbụ nwa Chukwu hụrụ n'anya. Ọ bụrụ na Chineke hụrụ gị n'anya, ọgwụgwọ nsọ ama nkọ gị. Ọ bụrụ na Chukwu hụrụ gị n'anya, ndụ ama nkọ gị, nwa agaghị akọ gị, odido nsọ agaghị akọ gị, nchekwa agaghị akọ gị, amara agaghị akọ gị, ebere agaghị akọ gị, udo agaghị akọ gị, mmeri n'agha agaghị akọ gị. See ekpe m n'isi gị taa ka agụnye gị na ndị Chineke sịrị na nke a bụ nwa nhụrụ n'anya. This is a word that can change your destiny. Once God says, I love you, anybody who is hating you is taking a risk. Amen. And that is a statement that will configure you into favor. And you will enjoy a baptism of favor. This is a baptism of favor. Amen. You are baptized into favor. You are baptized into the name of God the Father, into the name of God the Son, and into the name of God the Holy Spirit. What does that imply? You are now being overtaken by the identity, by the structure, by the meaningfulness, by whatever God the Father, Son, and the Holy Ghost means. You are now taken over by that. Amen. You are ipso facto connected to God the Father, connected to God the Son, integrally connected to the Holy Spirit. What does that imply? You are a Holy Trinity child. Ọ bụ na baptizim emere gị bụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ịma na-eyi ego gị ha dịka uwe. Aha Chineke Nna, Chukwu, Nwa na Mmụọ Nsọ bụzi aha iji agbagharị. Ọ bụrụ ọzọ gị nwa na-ebizi bido tata ka ị na-amata okwu a. Ihe a na-apụta ihe na ndụ gị ere n'iwa. N'ikikere Chineke Nna, Adonai Elohim, Elolai, Adonai, Adonai, we possess you. And you never lack. Because God will be your supplier. Once the name of God is possessing you, you begin to be like God. Amen. It's no longer you living. You are now beginning to live the life for Him who you are baptized into. Ọ bụrụ ọzọ gị na-ebizi, eboro gị sikwe n'ime mmiri, mmiri wee banye n'arụ gị niile. Ọ bụrụ ọzọ gị na-ebizi, ọ bụ n'ime kemikal ka eboro gị suye, kemikal ga-ejide arụ gị niile wụcha, ebugoro gị suye n'ime Chineke. Ihe niile Chukwu jikwa eburu Chukwu nọzi n'ime gị. Ma ị mara ọ ihe na-emezi n'ime gị ugbu a. Ihe niile Jizọs ji bụrụ Jizọs nọzi n'ime gị. We are baptized into His birth, baptized into His suffering, baptized into His death, baptized into His burial, baptized into His resurrection, and baptized into His ascension. We are waiting the eschatological manifestation when He will come to judge the living and the dead. But as of now,
our life is hidden in Christ, and Christ is hidden in God. We are baptized into the Holy Trinity. Abrozi gị wa na-ebizi, eboro gị sie n'ime mmụọ nsọ, eboro gị sie n'ime mmanụ wee ju gị arụ niile. Bido ugbu a gawazi, ọ bụrụzi ihe maka ị na-emezi, ihe na-amarụ ga na-emezi gị. You are my beloved child. In you I delight. Amen. Oge transfigurations in Matthew 17. Chineke gwugwa ọzọ sị, this is my beloved son in whom I am well pleased. Listen to him. Amen. So na ya eburu mmadụ sie n'ime ụmị Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. This is a baptism of favor. After this kind of baptism, as you are preaching this word, favor is taking over your life. Favor is coloring your life. Favor is beautifying you. God is delighted in your life. The Bible says in Psalm 149 verse 4, for the Lord takes delight in his people. He will beautify the humble with the salvation, and he will adorn the wretched with a victory. Any wretched person here, be adorned with the victory in Jesus' name. Ọnọdụ a na-emeribu gị ji bụrụ ụbịam, na Chineke ga-enye gị ngwa agha mmeri, gị nwa abụziri onye eji mmeri were mara n'aha Jesus. Because God takes delight in you. Ihe gị masịrị Chukwu. Biko ihe gị masịkwa Chukwu. Sister, ihe gị masịkwa Chukwu. Ekpere m bụ ka ihe mmasị Chukwu. Ọ bụ na ihe mmasị Chukwu, aga m na-eje na-abata abata. No weapon that is fashioned against me shall prosper. Ọ ga-adịrị m mma ma ọ bụ na ihe mmasị Chukwu. Brother, ihe gị masịkwa Chukwu. Papa, ihe gị masịkwa Chukwu. Mama, ihe gị masịkwa Chukwu. Ụmụ akwụkwọ na-ebe a, ihe unu masịkwa Chukwu. Kedu onye chọrọ ka ihe masị Chukwu ebe a? Hapụ onye iji aka gbasara Chukwu aka. Demand for favor. In Psalm 30 verse 5, the Bible says for his favor is for a lifetime. His favor is for a lifetime. His favor is for a lifetime. In Psalm 69 verse 11, I can hear the word of God says, and your future is filled with favor, crowned with favor. This is a baptism you are receiving. Ihe bụ ụdị mmiri Chukwu ị natara. Ọ bụrụ mmiri Chukwu ụchụ ọgbụgba. Kemgbe emesịrị baptism, ụwa na-ajọrọ gị njọ. Why? Ekwensu bịa kpuchie gị anya na-anara gị oke gị. Why? Anyị na-ekwu okwu eji akpọlite ike mmanụ etere gị mgbasa baptism. Mmanụ akụ na-eriwe ọrụ n'aha Jizọs. O were ike na atụmatụ ekwensu ga-alụwe ọrụ na ndụ gị a. O were mmanụ ị natara n'omenala Igbo. Ọ bụ na mmadụ meta mmanụ akwụ ojukwu nwụọ na-arụ, eme gị nshi na aja ọma mba. Mana otite mmanụ mmụọ nsọ karịrị mmanụ akwụ ojukwu. And mmanụ a nọ n'ime gị. O nwere nshi na aja ga-abanwu na-arụ a ọzọ. Nshi na aja ọzọ a ga-eme ọma nshikwa. Ọma nshikwa o. Ọma nshi bụ na ọma mba. Onye chọ ya tara ya. Kama ọ ga-abanye na-arụ gị, ọ bụrụ back to sender. I say back to the sender. Thank for Jesus. Maka na ị nọ n'otite mmanụ, mmụọ nsọ biri n'ime gị, and you are now baptized into favor. Wherever you put your right hand, favor will be there. Wherever you put your left hand, favor will be there. As you are going forward, you meet favor. Favor will jam you. As you turn back and go backward, favor will follow you. Wherever you stay, there will be favor. Anywhere there is a closed door, once you come there, there will be an open door. Because you're a child of favor. You are standing on favor. Favor will be your new name. You are colored with favor. You cannot but be favored. And the Bible says in the book of Gospel of Luke chapter 4 in verse 19, I have come to declare a year of favor. This is your baptism. Baptized into favor. Baptized into favor. Because it is not by power, it's not by might that you can please God. It is by his Holy Spirit. And that Holy Spirit came upon Jesus. And the Bible says in Acts chapter 1 verse 8, you shall receive power when the Holy Spirit comes upon you. And then you shall be my disciple. But the Holy Ghost has to come.
then you receive power. On the day of your baptism, one the priest says, I baptize you in the name of the Father takes over. In the name of the Son, Jesus possesses you. And in the name of the Holy Spirit, the Holy Ghost invades in your life. And this is a talking Holy Spirit. Monson kene ekwu ogini ka okwu n'isi Jesus na nke a bụ nwa hụrụ n'anya oyi ihe ya na asọm oyi ihe ya dị m ezi mma oyi ihe ya na amasị m oyi ihe ya na-echu m ụla onye tụọ ya aka ịmanụ m ka ọ tụrụ aka ihe dị otu a ga-eso gị ugbu a ị nọ na baptism so na ya gbasara Chineke aka as we renew our baptismal vows today. Ka anyị na-asị na-ekwe m na nkwa na mbọsị baptism anyị na-ekpewe ekpere n'isi mmadụ na-abịara ekpere taa anyị na-agọ ọfọ amara n'isi unu ekpere ndụ baptism of life onwe n'ebe a na-achọ ịnwụnụ that water is a symbol of life. Akwa mmiri ahụ abanyere n'ime ya represents the spirit and life. The Bible says in John chapter 7 in verse 37, and after the belly of all who believe will come out the river. And the Bible says in verse 38, and that river is the symbol of the Holy Spirit that those who believe in him are going to receive. And in verse 39 the Bible says, but as of now the Spirit has not yet been sent because Jesus is not yet glorified. But I could hear Jesus shouting in John 17 verse 1, Father, the hour has come. Father, glorify your Son, and your Son will glorify thee. Upon this, my children, Papa, the hour has come for you to send the Holy Spirit. So please, Papa, glorify your Son, Jesus, in our lives today. We want to co-share in the baptism of Jesus. Today, Jesus was praying, and his heaven opened. May the heaven of my people open. The heaven of success open, the heaven of healings open, the heaven of joy open, the heaven of peace, shalom open, the heaven of favor open, the heaven of victory open, the heaven of fertility open, the heaven of righteousness open. I say, let the heaven of life patale open, open, open. Chinaka gidi kuku open. Efeta. Efeta meye edigwa gị meye edigwa akụnụba gị meye n'aha Jizọs. Chineke anya Chineke n'elu anya bụ n'ime mmiri amara ọkwa gị bụ onye ji mmiri mara. In Ezekiel 47 the water came out from the sanctuary to revive the dead people in the land of Araba. Oh Lord, revive us by the water. You have been talking about water in John chapter 2. You told them to go and fetch water. Fill the pots with water. And you turned water into wine. And you turned the wine into your blood. We remember the power of water. And the word of God says, in Isaiah chapter 12, in verse 3, with joy you shall draw water from the well of salvation. Gakute mmiri n'omi nke nzapụta. Ị ga-eji ọṅụ gakute mmiri. Anyị na-eji ikuru mmiri ndụ, anyị na-eji ikuru mmiri ọmụmụ, anyị na-eji ikuru mmiri ọzụzụ, anyị na-eji ikuru mmiri mmeri n'anya, mmiri ọṅụ. A ga-ekute mmiri a. In John 19:34, blood and water came out from your side. Blood and water came out. We believe in this blood and water for the victory we have over the world. Is our faith. We believe. We believe. We believe. And in Mark chapter 9:23, Yahweh says, and unto you who believe it, nothing will be impossible for you. This is a year of possibility for the children of God. It's a year of fulfillment. God made a promise to you many years ago. Watch it, watch it, watch it. If you are not careful, this is a year of fulfillment. Because you are baptized into favor, you are baptized into a new life, and you shall not die. You shall live
and you shall have a cause to praise the living God, because God delights in you. The favor of God is with you. It is well with you. I can now say it is well with you. I can therefore say it is well with you. Yes, because in the book of Isaiah 12 in verse 6, the Bible says, daughters of Zion, oh Kerebo Shirama, the Holy One of Israel is in your midst. Nnukwu onye dị nsọ nke Israel nọ n'etiti unu. Kwebe n'ukwe bụ nwa na abọ. This is a singing year. This is a year of praise. Maka na nnukwu onye dị nsọ nke Israel nọ n'etiti anyị. Onye nọ n'etiti anyị, aha ya bụ Jizọs. Ọ bụ ya bụ ọgwọ m ike gwuru dibịa. Ọ nọ n'etiti anyị. Echeta obi esi ike nọ n'etiti anyị. Agbawe nọ n'etiti anyị. Emebi nọ n'etiti anyị. Onedo nwaanyị ajadu nọ n'etiti anyị. Di nwaanyị isi mbe nọ n'etiti anyị. Obere nwaanyị agakụrụ ejima nọ n'etiti anyị. Ọgwọ m ike gwuru dibịa nọ n'etiti anyị. Onedo onye chezọrọ nọ n'etiti anyị. Ịgbanye na-azụ ụmụ ọkụkọ nni nọ n'etiti anyị. Ọgbọgụ nwa ogbenye nọ n'etiti anyị. Obuni ogbenye enu nọ n'etiti anyị. Ndị eri atụ egwu mmadụ osimiri ozu ome ọka ome dịka ọgụ ọ nọ n'etiti anyị. Onye aha ya bụ Jesus, Jesus. Ọ nọ n'etiti anyị. Okwu ya si na Isaiah chapter 55. Unu nwa ndị agbịrị na-agba nkọ. Unu nwa ndị agbịrị na-agba nkọ. Ọ gịnị ka unu na-eche? Come and drink water, without buying them, without money. Come and drink water without buying them, without money, priceless. Come and buy wine and milk without money. Come and buy without price, simply for the self-surrender that accept the blessing. Come and take your blessing without money. Narwa, ngozi na amara ebe o si ga-abịara gị. Enigwe gị ga-emeghe, enigwe mmadụ meghe n'aha Jizọs. Amen. Isaiah 55 verse 2 says, why do you spend your money for that which is not bread, and your earnings for that which does not satisfy? Oh, come to me and delight yourself in the fatness and the profuseness of spiritual joy. Come to me. Let us go to Jesus. Let us go to Jesus. In him is life. In him we move. In him we live and find our being. Amen. Isaiah 55 verse 3 says, incline your ear and come to me. Hear and your soul will revive. I will make an everlasting covenant with you. Even the mercy, kindness and goodwill and compassion promised to David. Behold, I have appointed David as the representative of the Messiah to be my witness and my prince and my commander to the purpose. Otu o si kpọlite David ka ọ ga-esi kpọlite gị nwa. Otite mmanụ baptizim nke David bụ n'aka Samuel. Samuel ji mmanụ mee ya baptizim. O wee pụọ gbuo Goliath. Chineke si na otu ya si kpọlite David ka a ga-esi kpọlite gị nwa n'ebe a. Ebube so David sokwa gị n'aha Jizọs. In verse 5 he said, behold, Israel shall call nations that you know not. Ị ga-ebido kpọwa mba ị na-ama nụrụ. Ị nọgide ịkpọ America, ịkpọ ndị Czechoslovakia, ịkpọwa Japan. Akụnụba Japan abịawa, nke ndị Czechs abịawa. Ịkpọwa Israel, nke ndị Israel abịawa. Ịkpọwa America, akụnụba America abịawa. President Obama ga-alọ gị na nlọ mana nwere onye bụ. The Bible says, yes, nations that will never know you will run to you, and the Holy One of Israel will be glorified, for he has glorified you. God has glorified you. Can somebody lift one's hand and say, God has glorified me? Say it 7 times. God has glorified me. Amen. Chineke aka anyị dị n'elu anyị ekene gị.
Let these hands be hands of favor. All the faces here shall begin to glitter like the faces of Jesus. Like the face of Jesus after his baptism. Like the face of Jesus after the transfiguration. Like the face of Jesus after his resurrection. Begin to glitter now. Because in Isaiah 55 verses 6, 7, 8 and 9, the Bible says, seek, inquire and require the Lord while he may be found. Call upon him while he is near. This is a call for prayer. A call for prayer. In Aganozo, pray in the spirit. In Anayade, in a bathroom, begin to pray in tongues, and the Holy Spirit will be praying through you. Pray as you ought to. Let the wicked forsake his ways, and the righteous man his thoughts, and let him return to the Lord, and he will have pity and mercy for him, and to our God, for you will multiply to him his abundant pardon. Is the time of returning to the Lord. This is a new year. Have a new confession and begin a new year with your God. For my thoughts are not your thoughts, neither your ways are my ways. No! As heavens are higher than the earth, so are my ways higher than your ways, and my thoughts than thoughts. For as the rain and snow come down from the heavens, and return not there again, but water the earth and make it bring forth and sprout, that it may give seed to the sower and bread to the eater. So shall my word be. Isaiah 55 verse 11. My word be. So shall my word be upon you, that goes forth out of my mouth. It shall not return to me void, producing any effects worthless. No, but it shall accomplish that which I please and purpose, and it shall prosper. My word shall prosper in the thing for which I sent it. Ọ ga-adịrị gị mma ka aka nsọ Chineke gbatịa n'isi gị a. Mmụọ nsọ bịa biri na ndụ a bido tata gawazịa. Let the Holy Ghost of favor possess you and obsess you. As you are being obsessed by God the Father, Son and the Holy Spirit, you shall be a winner. You shall be an overcomer. You shall be more than conquerors. You shall be fertile. Healing will be your portion. You will be filled with the life of God. So in Jesus' name. So gozie me n'igwe ya meperenu. Enigwe arụ a mepere gị n'aha Jizọs. Ọ gaghị emechikwa ọzọ. Ọ gaghị emechi ọzọ. Fere Chineke aka n'ikuku. Sị Chineke ekene dịrị gị. Chineke mbuli enu dịrị gị. Ekere moshira baba keri masama. Kendere moshira ba yeri mokirima. Be favored. Be favored. Be favored as you are washed with the waters of baptism, as you are purgated, all your temperaments purgated, your destiny washed. You are now a new creature, a new creature, a new creature. The old has passed away. Everything is now new in you. Chances. Kulata, Bonnie one again, Fede Chineke Akekene, Emere Garo baptism. The year 2009 is baptized today. Your family is baptized today. In case you are not properly baptized, be baptized now. In the name of God, the Father, Son, and the Holy Spirit. We bless you. We bless you. We bless you. There's no condemnation for anyone in Christ Jesus. Through the baptism, you are in Christ Jesus. Through the baptism, you participated in the life of Jesus, even in his death and resurrection and his victory. May the angels of the baptism of Jonah, angels of the baptism of Jordan, surround you now. You are now a baptized child of God. Under favor, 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 under favor. Favor, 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 favor,
Favor, favor, favor, favor. God the Father is in you. God the Son is in you. The Holy Spirit is in you. Sister, you are in God the Father. You are in God the Son. And the Holy Spirit is possessing you. You are now in the tabernacle of the Holy Trinity. Your new life is blessed. In the name of God the Father and of the Son and of the Holy Spirit. Basara Chineke aka na-ekpere. Eluigwe gị meghe, eluigwe gị meghe. N'aha Jesus, ekwem na Chukwu. Into the water by Prophet Elisha, so that his life-giving powers might be restored. I exercise you so that you may become a means of salvation for believers, that you may bring health of soul and body to all who make use of you, and that you may put to flight and drive away from the places where you are sprinkled every apparition, villainy, and ton of devilish deceit, and every unclean spirit are judged by him who will come to judge the living and the dead, and the world by fire. Amen. Let us pray. Almighty and everlasting God, we humbly implore you in your immeasurable kindness and love to bless this salt which you created and gave for the use of mankind, so that it may become a source of health for the minds and bodies of all who make use of it. May it rid whatever it touches or sprinkles of all uncleanness and protect it from every assault of evil spirits through Christ our Lord. O water creature of God, I exercise you. I exercise you in the name of God, the Father Almighty, and in the name of Jesus Christ, His Son, our Lord,
and in the power of the Holy Spirit. I exercise you so that you may put to flight all the power of the enemy and be able to root out and supplant that enemy with his apostate angels through the power of the Lord Jesus Christ our Lord, who will come to judge the living and the dead and the world by fire. Amen. Let us pray. O God, for the salvation of mankind, you built your greatest mysteries on this substance, water. In your kindness, hear our prayers and pour down the power of your blessings into this element, made ready for many kinds of purifications. May this your creature become an agent of divine grace in the service of your mysteries to drive away evil spirits and dispel sickness, so that everything in the homes and other buildings of the faithful that is sprinkled with this water may be rid of all uncleanness and freed from every harm. Let no breath of infection, no disease-bearing air remain in these places. May the spirit of miscarriages and barrenness and impotency never remain again after we might have sprinkled this water. May the incurable infirmities that are at work in the lives of your people, cancers of all kinds, be rendered powerless. And may the wiles of the lurking enemy prove of no avail. Let whatever might menace the safety and peace of those who live here, especially the spirit of death and failure, be put to flight by the sprinkling of this water, so that the health obtained by calling upon your holy name may be made secure against all attacks through Christ our Lord. And may the commingling of salt and water be made in the name of the Father, Son, and of the Holy Spirit. The Lord be with you. O Lord, creator, unconquerable, invincible King, victor ever glorious, you hold in check the forces bent on dominating us. You become the winner and conqueror and overcome the cruelty of the raging enemy. In your power, you beat down the wicked foes. Humbly and fearfully do we pray to you, O Lord, King of kings and Lord of lords. We ask you to look with favor on this salt and water which you created. Elohim Elolam Adonai. Shine on it with the light of your kindness. Holy God, sanctify it by the dew of your love. Unconquerable conqueror, make this water and salt powerful, so that through the invocation of your holy name, wherever this water and salt is sprinkled, it may turn aside every attack of the unclean spirit, set the captives free, and those under the bondage of the evil one be liberated. Let their diseases be cured, and the impossible situation be made possible. Mighty God, dispel the terror of the poisonous serpent, and wherever we may be, make the Holy Spirit present to us, who now implore your mercy through Christ our Lord. Theme for Jesus. You can now relax. Ndị anọ n'ilo batachakwa. Nenu na mmiri n'urezowo, nenu na mmiri n'urezowo, anwụ na-achazikwa. Mmiri n'urezowo, nenu na mmiri n'urezowo, anwụ na-achazikwa.
shine, shine. Oh, shine, shine, shine. Shine, shine. I am shining. Shine, shine, shine. Shine, shine, shine. Shining, shine, shine, shine. Shine, shine, shine. Shine, shine, shine. I am shining, shine, shine, shine. Shining, shine, shine, shine. Shine, shine. You're okay. Shine, shine. You're overtaking. Shine, shine. Your destiny. Shine, shine. In your destiny. Shine, shine. In your destiny. Shine, shine. Oh, shine, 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 shine. I am shine. My vocation shine. My husband shine. Oh, my children shine, shine, shine. I must shine, shine, shine. I must shine, shine, shine. I'm shining. I am shining. I am shining. Shine, shine, shine. Shining, shine, shine, shine. Shining, shine, shine, shine. Shining, shine, shine, shine. Oh, shining, shine, shine, shine. Oh, shining, shine, shine, shine. I'm shining. Shining, shine, shine, shine. Amen. Ekwe m na nkwa na mbọsị Amen. Anyị na-arịọ ngọzi ọhụrụ n'ime nkwa baptizim anyị kwere mgbe anyị pere mpe. Ọ masịrị anyị ịwụme mmadụ ncha mmiri ugbu a, mana unu hụ na ndị ọzịzọ karịrị, ma ndị ji ma kọpụ a ga-agbanyere ha, ma bọtụl, ma waterproof a ga-eji kechiri mmiri na mgbe o mechara mewe nke ahụ, biko sọ ọ bụ na mmiri efesara ọ ga-agbasa, ị chere efe gị mmiri o, mana ọ bụ na o fesago gị, anyị bụ n'obi na mmiri ọgwụgwọ nsọ. So ọ bụ na ị bụ onye ọrịa awọ gị mmiri a, you must be healed. And n'imechi okwu anyị, gbasara Chineke aka. Okwu Aịzaya na-ekwu unu bịa were mmiri na-egoghị ego na verses 11 and 12 ebe eji mechie okwu a, sio n'otu a ka okwu niile si n'ọnụ m pụọ ga-adị, ọ gaghị anachitere mgbala aka bịa, ọ ga-emezu ebumnobi njizipụ okwu a. So na anyị na-agọzi okwu Chineke n'isi ndụ gị. Okwu Chineke ịnụ taa na ị bụ nwa Chukwu hụrụ n'anya, na ihe gị na-asọ Chukwu. So anyị agbasara Chukwu aka gị a. Surrender to God.
ka eluigwe gị meghe ụwa gị ga-abụzi ụwa ọma agụwa ndị Chukwu bunile na a ga-agụnye gị ndị niile na-achụ nta gị ga-emecheta aka n'eze sị had I known, had we known. Or see na verse 12, for you shall go out. Ota Jesu si na orimiri pụta je lụọ ọrụ ya. You too, you shall go out. This year, you shall go out. Ka ọ ga-esi ma mara m. Ọ ga-ebido ka arụ esika ike. Mana ọma nta aka oseti ya. And you will join many tenants to go out into your own houses. For you shall go out. Ọtụtụ ụmụ boy shall go out and go to school and enter into their own places of inheritance. Ọtụtụ ndị si na ụchụ dị gbara ha, this year they shall go out to their husband homes. Amen. Ebe a sị na ịbịa egbuo gị, this year you shall go there and nobody can kill you. For you shall go out from the spiritual exile caused by sin and evil into the homeland with joy. You shall go out with joy. Amen. Somebody here is going out with joy. You shall go out with joy, and you will be led forth by your leader. Ị ga-eji ọṅụ wee pụ. Anyị kpesị ekpere a kasị ụka taa. O nwere ndị bụ nsogbu a na-amara ebe a ga-esi tinye aka. Mana okwu Chineke sị na ị ga-eji ọṅụ wee pụ. Mana onye ga-abụ onye ndu gị ka ị na-apụ bụ odogwu aga na aga na odogwu akataka. Chineke nke usu niile nke igwe ndị agha. Eze ebube. Your leader, Jesus, the Lord himself. Chineke na onwe ya ga-abụ onye ndu gị. And his word, ọ ga-eji okwu ya du gị. With peace, shalom, udo ga-adị. Gezie ntị ebe ụlọ m akpata oyi. Na the same verse, Isaiah 55 verse 12. Bi ya sio ka onye ndu a ga-edu gị pụ n'ọṅụ n'udo. Ugwu dị iche iche ga-ahụ ka edu gị apụ. Ọtụtụ mgbidi ga-ahụ gị. Ha niile ga-etipụ wee bido bụwa abụ n'isi gị. They will shout, they will break forth before you into singing. Amen. Ngwụcha ya sio ka ugwu na ebe mgbidi niile na-abụ abụ na-agụ egwu n'ihe ọma Chukwu mere n'isi gị. Osio and all the nsike egwe maka ugwu osi nọ n'ọhịa. Amara m na edere na asị and all the trees, not some, all the trees, osisi niile nọ n'ọhịa shall clap their hands for you. Amen. Osisi ga-akụ aka n'isi m. Akwa ahụ a. Akwa n'ahụ a. Great is the Lord. Great is the Lord. Oh. I'm moving out. Oh. Ugwu ga-abụ abụ. Ha kirikedi ihe Chineke ga-eme na ndụ gị a. Mgbe onye a sị ya bịazie mụọ nwa ga-adịrị ime mmụọ ya. Osisi nọ n'ọhịa ga-akụ aka, flawa ga-akụ aka. Amen. Ọ sọkwa ndị mmadụ si na ha mara na o nwere ihe merenụ. Ndị iro gị ọ ga na-asụgbu ha. Ugwu ebido bụ abụ, Making Hill ga-abụ abụ.
osisi ga-akụ aka. Trees. Oge nwa ogbenye bụ ọgaranya, osisi ga-akụ aka. Onye kere agbụ oge ọ ga-ewere onwe ya, osisi ga-akụ aka. Ọ bụzi na osisi kụọ aka, gịnị ka gị nwa ga-eme? Egwu. Aha! Eziokwu. Kpọrọ Chineke aka ekele. Kele Chukwu, kele Chukwu. Thank you, Jesus. Thank you, Jesus. see.